and those toast dim nobi Bokanku maka Soludo. Soludo, the governor of Anambra State, the current governor of Anambra State. This man is crazy. I'm sorry using this kind of word. Ahwadere. We have a mother the cost. I'm not apologetic to say it, and I will tell you why. Mother put out to bite the hands that fed him. It is a clear evidence na honoria. Onwe ihe mmadụ mekọta usu otego ọrụbara arụrụ ana. Kedu ndị mebiri Nigeria? Soludo nọ na banking ministry. Ọ nọ na university ife a na-emebi. Asị na Igbo enwe eze. Ọ bụrụ akụkọ ọ dịka inu ma na-eziokwu. I'm very disappointed that na mmadụ dịka Soludo anyị ji mele ọnụ. Naturally, mụnwa bụ mmadụ onwebe mbọsị like ya. But I say rejoice with those that rejoice. For him and for what he has acquired. Not because none they play along, all along. Or because none they me fa eku. Also nande na kwatu Nigeria. On another position, Buhari ane-eme ihe ọ na-eme. Ọ ha nwatụrụ Buhari arụrụ ife omega. Ibi ego niile ha na-ebi, anọ ya ka o bubata Anambra State. Ihe a na ka o bu wee bata. Nkata niile ha kpara orugo. Amado onye a ga-ekwu wee ghara onye. Thank God, abụrụ m a politician and I will never be one. Mana onye fu ihe dị mma ya kwuo. Ikwuru ya ọ bụrụ arụ. Onye fu ihe mara mma ya kwuo. Biko na ụmụnne m. Reasons m ga-eji si na the cost bụ na mbụ onye so wee kwado gị. Nta agbụọ n'obi egbukpọ m anya. Ke ụdị mmadụ dị ife a. Biko unu kpọọ ife a asị. Kwuo against this kind of situation. Onweghị ebe eji backbiting eje. Is such. Ọ bụrụ na ịmaghị ihe ị ga-ekwu in that interview, imechi ọnụ. Ama na ọ gaghị afụ vidio a. Ọ just can rant ya. Mana m gaghị anọ na my room na rant. I have to put it out there. Oh, ihe social media. Oh, na social media ka nọ wee fụ ife okwu. I saw it there, right there on the social media. So I will also reply through the social media because I know a lot of videos are out there, rampaging everywhere for him. Nobody expected him to speak or to castigate against his. He was sent to mess things up completely. He has been working with them previously. And now he will finish what he has started. I'm just here to rant. Since you can, as you can see, I'm going to rant. And then I will continue to rant until one or two people, few people definitely see this video. And if you agree, like. If you don't agree, thumbs down. All I want to say is Soludo is not going to be an example or a public figure to anyone that I know. In as much I have this my mouth, I will speak and call a spell a spell. Hapụ onye ọzọ kwuo maka onwe gị. If ọ chọrọ ka o bie ego, that is why he need to put down someone else in order to promote his illiterate mindset, slavery mindset. That is what he is, and that is what he has. He is rampaging to
to sell his opinion. Because now Peter Obi na-ekwu maka service. And then what he want to promote is to borrow. Borrowing. If you borrow, you must save. You cannot live on all borrowing. You get no reserve. Shame on you, Peter Soludo. Hapụ Peter ka ọ nọrọ onwe. Onwe dị ka eme ka iruo half of Peter. You already cost. Ị ga-afụ ile n'onwe gị iti